Biko achọrọ ka ebe ọbụla nọ biko nweta video ka ị na-eshi ya this video. Ikabara na tag any government worker anybody who wanna occupy any governmental office na Anambra State. Any government office ọbụla onye also kwanya occupy from local government chairman to Igwe obodo to PG to ndị ogene tag ya hancha na this video makana this thing is getting out of hand. Ama m ihe megide mgba ha ngige wee lụwa ọ bụrụ na ọ bụrụ ọrụ ngige lụ na Anambra State. Tina ya ma sure na na-aga some villages aga some communities ha na-abịa aba. Anyị mụ ihe ọlụlụ wee lụwa ụzọ connected Eziowele Abacha to Nimo. Eweta ya ụzọ niile atịrịgbam banye n'Imo. Taa ya ụzọ niile ahụ ụzọ wee kwụlụ. Mana maka before mgbe na-etonite ada aga ụzọ n'Imo ahụ ada agị ya ụzọ adịrọ. Now, video is all about the pain of what people are going through. Ya hinde mmadụ na-agabika. If you actually lose, why can't you embark on that? Bago Lagos, ke food ụzọ ha na-alụ. Unu ka na-alụ kolota. Wucha aja after 5 months, abịa wuo nka. After 3 months, abịa bute caterpillar block kwa ụzọ. Bago Lagos, ke food ụzọ ha na-alụ. Vegetable mgbe alụlụ ụzọ connected. Check how distance from my 2. Because before my 2 will distance from CMS. Ka wolulu ụzọ wugide ụzọ gafee Alaba International gbago okuku akpala ụzọ ahụ akpa ụzọ ahụ akpali ya akpa bacha ya akpa wụọ ya awọ with concrete kpaa road na mana nke a asịzi unu lụọ nke road o take unu 15 years unu alụkpọ ihele na-emegbu unu na-esofa na ese ndị mmadụ na-asọfa na Igbo anyị so si unu da after ya bụ I mean, naturally, chill tax force was everywhere, especially anybody upon a man on Anambra State. Now, tag you in this video, Makana. The thing is so painful. And the video was so sad. News also government in Alolo, Nalu Hoka Newi, Adi Hoka Newi, Guinea the net. Isi ewa go to government where se walu huzo. Isi hani jebodi na akonata tikishi net. Alugidelu ụzọ ahụ na-alụ despite the fact that they taking their time mana ụzọ ahụ bụ 20 years guarantee. Ọkụ na-afụ ihe mmadụ chọrọ ndị be ha ewepụta time lụọ ya. Ambode nwetala jidelu ụzọ si from Chevron wee wulu ụzọ bịa lute aja lute VGC lụọ ihe na-alụ lụọ overhead bridge. Dos na-ekweghị aka ọlụcha ihe na ha na-alụ. Unu niile nọ na Anambra State, some of you people bịala mgbe a launchịrị refinery dị na Lagos alụ ọ na-ekpe ka esi aga ụzọ ahụ. Unu yi agba moto ba plane just celebrate ihe ndị ọzọ na-alụ. Why can't you bring that development to your own place? And for one video one blogger na-egosi mgbe a na-alụ ụzọ from ekpe ahụ o gotiri the thickness of that road. If ụzọ thickness ya like from here to here like this thickness ụzọ kpaa ya kpaa with road. When an ekun na tam dem madaf. Ihele unu niile akwa nke chiche ọpụta ọyaba. Ma ọ nọ ndị mmadụ buru na abụkụ na ya nke chiche ọpụta ọyaba. You can't tell any good person onwe gwa m onye chigola Anambra State. Say I'm not talking of others because I'm from Anambra. Gwa m onye governor chichagola Anambra State how they today. Ndoshi. You can't even listen to the cry of Namam. Onye bazia na ọchịchị wele conscience atụfuwe. Every day na-egbu mmadụ na Anambra State. Every day na-egbu mmadụ. Mana every day unu emepe operation sweep, operation nka, tax force nka, vigilante nka. Still ha na-egbukwali. Na ihe eji n'ọba mbọsị a gbuo egbu. Na nke mee na ụga gbuo egbu. In this video kwunu fụ ebe igwe m nọ ụbọchị nkịta. na ife a na-akpọ bad government na-eye ile alụwalụ since over 2 years ile awarded since over
since over 2 years ka award rila. Since over 2 years ka award rila flow and the government bias we to taisha wicked una. Onwo ke haji we cho ka ha na against the plight of the people. Na dust, look at dust. Look at dust. Look at dust. Look at dust. Yeah. Look at dust. Can you imagine if they been at this road na pass it through the past 2 years they be the world ila alowe. Neye kan puko again kan dem madu no kwefa han na ekwu. Caterpillar ba ha ni lo na Zambia o we wuluzi obeli ila ada eba. Caterpillar ba ha ni lo o we wulu obeli ila ada eba. 5 months, 6 months. Moto ya gba ni ila. Ne wala ka o maluzie even de bi ni ila na pass through. Look at roof ndem mmadu. Look at shop ndem mmadu eba. Onwo business na agazi of money ile e follow. Look at it. Man de na-ele mkpụrụ isi ibu face mask okwala. Look at na ebe ni kita a lot of businesses are short to go down nila on do bikalo ma na acho kerife na egbu nde bai kerife na aria nde bai ilo nu no ogwu mmadu eju. Look at, imagine case we displace nde na-eme business nila na Caterpillar ebu Caterpillar na moto na aga na etum moto wo speed get back eta ebe niile ekpotoko. Look at na roof ndị mmadụ niile ka ọ na-acha etum. Look at na iluchu ni ye penti ipentie ogwotoko look at, just look at. Ana ekwu yodo ko gun you go splash go do mmiri go do mo bere yo. Okay, right on kwaze look at ne shops niile juru eba just go ne shop niile juru eba juo onwe ne epuru moto kwuchukoche ne ụfọdụ ka aka ụtụchara ebe ha yesi ababe ha ne ife awube ebe a na-ele ife. Look at, just look at ka ndị niile na-eme business n'ila si emenwu business obodo gọọmenti edu very wicked ila kerifo ya cost iji wee ru ila na Zambia within 6 months ila kita ataicha n'ila moto agawa na ataicha n'ila nke ahụ ijecha oge ụfọdụ pụta je akọtụrụ ila for some time. Ila join Emeka for road akọtụrụ for some time ndị mmadụ access he na ebe niile na roof unu ndị mmadụ ipentie unu gheba before 1 month iji wee penti unu awụlọ nsị isi na gọọmenti obodo a nwere mgbe ha ji wee buru the interest of ndị be at heart. Ịgwa na gọọmenti obodo a nwere mgbe ha ji wee buru the interest of ndị be at heart. If our wickedness at the highest order, ukwala ogo na idagari ukwala even nke ihubem na ife akwatusicha fence mmadụ luzie na ilo nwa na alụ ayalu na akwatusicha na fence ndị mmadụ na eye ba akwatusicha na fence ndị mmadụ luzie na ilo nwa na alụ ayalu ya alụ. Look at ne I got as a paper I don't know. Just look. Onye nke agbashie na nke ya kwatu. Just look at. Ila 2021 mbatara ebe a. Award gị ila alụ ọlụ na ewa agụta na 2022 nnatara ebe a. Aka na alụ ọlụ na ila. Na awagụta na. This is 2023. 2022, 2023. This is 2024. Netum na ndị ji ọkpa aga. Imagine, just look at na roof ndị mmadụ. The level of this dust na penetrate na room ndị mmadụ mazie ka ime ụlọ ya adụ ka nwodonu nke bai ịma na ụdị etuma na-akwụ ebe na ọ hapụ na nke anyị but still ifichapụ ụlọ na Nnewi hotel now a very big hotel du n'ila. Look at a very big hotel du n'ila, white color Nnewi hotel, prestigious Nnewi hotel. You gotta go. Look at na unu ndị mmadụ. Imagine ebe a ube my friend ụbọchị mgbago n'enu ebe a na POP white screen na o mere ka ọ na-achazi brown. Ụbọchị mgbagoro n'enu ebe a agbagota n'enu ebe a sie ka isi ala ahụ n'enu ebe a. Look at unu ada ebe a kịta na window ifu ka etu si wee ju na window
ka anyị just rugodo ebe onye alụrụ ụlọ ọfụ aka efu look at Nnewi hotel white ebe a n'ihu Nnewi hotel akịta efu na ọ na-achazi brown look at roof a esi n'obodo anyị emecha dụ mma esi n'obodo anyị emecha dụ mma n'ụwa na white house na white mansion mmadụ lụrụ ebe a merụ na onye lụrụ ụlọ ebele na-efe nsie look at na white house ọlụlụ ka nkirika obodo dọnụ ebe a nkirika obodo na ifukọ kọlọ penti ya iche nọ ife a ka ọ na-acha ife awụ etum kedu ife ha na-alụ n'ile a ife a ebe a ifuru ga bekesin transport ndị nnukwu mmadụ nwecha n'obodo a enwe ike inye aka facilitate ife niile fụ na ife na-aga isi ebe a kịta ijebe teaching hospital mbụ nke adụ na aka mmiri Ụmụdin new site teaching hospital you know do so important like this nya ka a na-amụ kwa na since over 2 years and the third year the ife a Caterpillar ka na ọnụ lila kere ife unu na alụmọ Federal Road look at na mbụbụ niile mmadụ ya bani mbụbụ akịta jesu mbụbụ akụ nni oluho 3 kilometers mbilo niile a na-agwago look at na afịfịa na ife afịfịa na-achazi brown na ife na-achazi brown look at gbazi na-erufu mmadụ na-erufu onye bi n'ụlọ a na mere onye bi n'ụlọ a na-ebele just look mọnwụ ịbazi mbụba ajesu ọfịa na mbụba wee kọ nni na ife ahụbe mmadụ look at ife ahụbe my friend agbagoro m enu na mere onye bi n'ụlọ ebele look na Zambia 5 months to 6 months atacha n'ilu a nya anyị atacha niile a niile mmadụ a na-agba kere ife ha ka nọ niile eme agụba jigara ịdụ nkọ ka ọnwa mgbeke jigara ịma abụ na eshọpụ ebe mmadụ na-azụ afịa gwa m ife mmadụ anyị ji ada ahụ n'obodo a ka ife mmadụ anyị ji ada ahụ n'okene nnukwu moto a na-agafeta imagine anyị nọ na moto gbaa AC anyị nọ na moto AC na-eku ngwa meziere ndị a na-aga n'ile ebele mezie ndị nọ na shọpụ ebele just look at and not as if no ya ebiechi niile mmiri izokwa pọtọpọtọ ema na anọ datin kwa mmiri izokwa na ife a mmadụ biko n'elu ụlọ ahụ na tenant house ya efula ebe a mmadụ bikwe akwatuo na fensi onye nka mmadụ isi adụghọ nkọ nke dụ nke enweghị isi na-eye ọwụ nọ ndị mmadụ na Caterpillar eburu edochisi ebe niile na tenant house niile a mmadụ bi na etum ebe niile gwa m na ọha onye rịapụ ụkwara ọrịaba anọda wan ịrịapụ ụkwara ịrịaba nke ịrịaba nke mmadụ ya na-edebedo ụkwara n'obodo a na ọha etu adọstras ya akụmuleti n'elu gbamgbama na ukwu isi etu adọstras ya akụmuleti n'elu gbamgbama ọkwara etu aka o si ababe mmadụ na-egodu be anyị sef ịma ntụ ilo nke anyị dugodo adụ ifichapụ ụlọ kịta batakwa na that same sitting room the next minute ịbata ebe ahụ etum eju ebe niile just look at ndị mmadụ na-ata afụ n'obodo a kwe ma Nigeria ndị mmadụ na-ata afụ n'obodo a ọkwọsọ enweghị ego ka ndị mmadụ na-arịa n'obodo a ọkwọsọ ụkọ ego ka a na-arịa n'obodo ahụ gọọmenti anyị na-frustrate ndị mmadụ all angle kedu ife dị n'ile a look at ife niile ahụ mmadụ bi n'ile a na-erufu ndị mmadụ just look at roof efulu ine ya anya ya afụ etum ebe niile na shop ndị mmadụ na ebe ndị mmadụ nọcha na-eme business ho na nke onye a na-ego slippers before ebiazi go slippers yo ma white hanky etum nya obodo a ba n'akụkọ people are suffering here ndị mmadụ na-ata afụ na ebe onye nke a na-ele ife nke na-etapụrụ ine ya ekulu ebe a na-eye na-ekwu ụkwa na-eye na ibe anụ ya paaki si na nke ebe ni jọsọ paaki ya ebe na nke ebe ni tanki ya ma ọ paaki ebe ịghọtago na-eye ọgụ ụnụ ife ndị mmadụ na-apasị tru n'obodo a na ife ndị mmadụ na-apasị tru n'obodo a alịrị ebe niile ha ma ekwu ka o wee wụrụ ebuka onwe ebe ihe afụ dịla na Zambia kịta ihe afụ iro mere mmebi
mana ọhụ dila ndị obodo emeghị alụ akwado iri ilo katapila bata ha n'ilo ndị obodo enwebe aṅụrị ma n'ilo ahụ the next 3, 4, 5 months moto agawane and enwe ike ịnọkọta si ablọkụ ilo akwakwala ụlọ ụzọ ọzọ immediately moto ahụ emechie ebe anya ka m jisigo paakị ya saịdị eni n'ihu nke jos paakị ebe onye anọ ebe a kịta jos paakị ya saịdị ya ọdago katapila ba ha n'ilo alụwa ya alụwa ịsọbjekti obodo to ụdị afụfụ a ma na gọọmenti ga nya ihe echefunata n'ụwa ga na-eche ọchịchị ga obodo anyị echefunata na ife ndị mmadụ na-afụ ịma thousands of people bi n'ila wepụ ọbụ na eze bus stop ife aka ndị mmadụ na-afụ etum everyday ịpụta everyday ifichasịcha ngwa afịa niile ịgbọbalụ ịghọtago ozie ndị agha adọ ọcha be ha aka awụọna isi na-enwe gọọmenti n'obodo a look at